Akwụkwọ Joshua isi nke 19. Ife nza nke abụọ wee pụtara Simiọn, bụ ebo ụmụ Simiọn dịka agbụrụ niile ha si dị. Ihe nketa ha dị n'etiti ihe nketa ụmụ Juda. Ha wee nwee ihe nketa ha na Bịasheba, ma ọ bụ Sheba na Molada, na Haza-shual, na Bala, na Ezem, na Eltolad, na Betul, na Họma, na Ziklag, na Bet-makabọt, na Haza-susa, na Bet-lebaot, na Sharuhen, obodo 13 na obodo nta ha, na Ain, na Rimọn, na Eta, na Ashan, obodo anọ na obodo nta ha, na obodo nta niile nke dị obodo ndị a gburugburu ruo Bealat-bia, bụ Rema na Negeb. Nke a bụ ihe nketa nke ebo ụmụ Simiọn dịka agbụrụ niile ha si dị. Site n'oke ụmụ Juda ka ihe nketa ụmụ Simiọn dị, n'ihi na oke ụmụ Juda hiri nne karịa ha. Ụmụ Simiọn wee keta ihe n'etiti ihe nketa ha. Ife nza nke atọ wee pụtara ụmụ Zebụlọn dịka agbụrụ niile ha si dị. Oke ala ihe nketa ha wee dị ruo Sarid. Oke ala ha wee rigo n'akụkụ ọdịda anyanwụ rukwa Marala, wee metụ Debeshet, metụkwa mmiri iyi nke dị n'ihu Jokneam. O si na Sarid chigharịa n'akụkụ ihu anyanwụ n'ọwụwa anyanwụ ruo oke ala Kislọt Teboa. Ọ pụọ ruo Daberat wee rigo ruo Jafia. O si n'ebe ahụ gabiga n'akụkụ ihu anyanwụ n'akụkụ ọwụwa anyanwụ ruo Gat-Hefa, ruo Et-Kazin. Ọ pụọ na Rimọn nke akpara ruo Nea. Oke ala ahụ wee gbaa ya gburugburu n'ugwu ha na-atọ na ọpụpụ ya dịkwa na ndagwurugwu Ifta-el, na Katat, na Nahalal, na Shimron, na Idala, na Betlehem, obodo 12 na obodo nta ha. Nke a bụ ihe nketa ụmụ Zebụlọn dịka agbụrụ niile ha si dị, obodo ndị a na obodo nta ha. Ife nza nke anọ wee pụtara Ịsaka, bụ ụmụ Ịsaka dịka agbụrụ niile ha si dị. Oke ala ha wee ruo Jezril na Kesulọt na Shunem na Hafaraim na Shiọn na Anaharat na Rabit na Kishọn na Ebez na Remet na Enganim na Enhada na Bet-Pazaz. Oke ala ahụ wee metụ Teboa na Shahazuma na Bet-Shemesh. Ọpụpụ oke ala ha dịkwa na Jọdan, obodo 16 na obodo nta ha. Nke a bụ ihe nketa ebo ụmụ Ịsaka dịka agbụrụ niile ha si dị, obodo ahụ na obodo nta ha. Ife nza nke isii wee pụtara ebo ụmụ Asha dịka agbụrụ niile ha si dị. Oke ala ha wee bụrụ Helkat na Hali na Beten na Akshaf na Alamelek na Amad na Mishal. O metụ Kamel n'akụkụ ọdịda anyanwụ, metụkwa Shaịho Libnat. O wee chigharịa n'ọwụwa anyanwụ ruo Bet-Degọn, wee metụ Zebụlọn, metụkwa ndagwurugwu Ifta-el n'akụkụ ugwu ruo Bet-Emek na Neiel. Ọ pụọ ruo Kabul n'aka ekpe, na Ebrọn na Rehob na Hamọn na Kena wee ruo Zaịdọn bara ụba. Oke ala ahụ wee chigharịa ruo Rema, rukwa obodo ahụ e wusiri ike bụ Taya. Oke ala ahụ wee chigharịa ruo Hosa. Ọpụpụ ya dịkwa n'oke osimiri site na Hebel ruo Akzib, na Uma na Efek na Rehob, ọgụ obodo na abụọ na obodo nta ha. Nke a bụ ihe nketa nke ebo ụmụ Asha dịka agbụrụ niile ha si dị, obodo ndị a na obodo nta ha. Ọ bụ ụmụ Naftali ka ife nza nke isii pụtara, bụ ụmụ Naftali dịka agbụrụ niile ha si dị. Oke ala ha wee site na Helef, site n'osisi terebint n'ime Zaananim na Adami-Nekeb na Jabneel ruo Lakum. Ọpụpụ ya wee dị na Jọdan. Oke ala ahụ wee chigharịa n'aka ọdịda anyanwụ ruo Aznot Teboa, si n'ebe ahụ pụọ ruo Hukọk. O metụ Zebụlọn na ndịda, metụkwa Asha n'ọdịda anyanwụ, metụkwa Juda n'akụkụ Jọdan n'ọwụwa anyanwụ. Obodo e wusiri ike bụ Zidim na Zea na Hamat na Rakat na Kineret na Adama na Rema na Hezoa na Kedesh na Edrei na En-Hezoa na Iron na Migdal-El na Horem na Betanat na Bet-Shemesh, obodo 19 na obodo nta ha. Nke a bụ ihe nketa nke ebo ụmụ Naftali dịka agbụrụ niile ha si dị, obodo niile na obodo nta ha. Ọ bụ ebo ụmụ Dan dịka agbụrụ niile ha si dị ka ife nza nke asaa pụtara. Oke ala ihe nketa ha wee bụrụ Zora na Eshtaol na Lashemesh na Shalabin na Jalon na Itla na Elon na Timna na Ekrọn na Elteke na Gibeton na Bealat na Jehud na Bene-Berak na Gat-Rimọn. na Me-jakọn na Rakọn, tinyere oke ala dị na ncherịta ihu Jafo. Oke ala ụmụ Dan wee si n'ebe ha nọ pụọ. Ụmụ Dan wee rịgo, buso Leshem agha, were ya, were ọnụ mma agha tigbuo ha. Ha wee nweta ya, biri n'ime ya, wee kpọọ Leshem Dan, dịka aha Dan bụ nna ha si dị. Nke a bụ ihe nketa ebo ụmụ Dan dịka agbụrụ niile ha si dị, obodo nta ndị a na obodo nta ha. Obodo ndị a na obodo nta ha. Ha wee mesịa keta ala ahụ dịka oke ala ya niile si dị. Ụmụ Izrel wee nye Joshua nwa Nọn ihe nketa n'etiti ha. N'okwu ọnụ Jehova ka ha nyere ya obodo ahụ nke ọ rịọrọ, bụ Timna Sera n'ugwu Ifrem. O wee wuo obodo ahụ biri n'ime ya. Ndị a bụ ihe nketa nke Elieza bụ onye nchụaja na Josef nwa Nọn na ndị isi ụlọ ndị bụ nna ebo ụmụ Izrel mere ka e keta n'ife nza n'ime Shilo n'ihu Jehova n'ọnụ ụzọ ụlọikwuu nzute. Ha wee kebie ala ahụ.